Na-eziokwu, kelekwuolu Vincent of Mother Union, the tag. Mmiri gị na-enye ndụ. Ee, mmiri gị bụ okwu onye ngwọrọ ọ gaa ije si ebe n'ebe ahụ ife niile ka anyị ekwuru. Ee, ụkwụrụ abụọ ha bụ ndị general, ị na-emere ya ka esi eme ya. Ee, oge eme oge eme ijere nwayọọ kwa, ijere nwayọọ kwa, ijere nwayọọ kwa. Ịfụkwa ka chairman ee ọrụ ọdụ Mother Union si enene ijere a. Ee, ọ na-enene ya, ọ na-agbakọ abịa, ọ na-apụnyecha ya ka ọ nyanye ya obere. Ee, dị lọk mmadụ oyibo, aka na-agwọ ọya, aka na-agwọ ọya. Ọrọfe nwere ife ọ bụrụ na anya gị mechie emechi, ebe ọ mepee ya efu ụzọ.